Ụmụnne m, ekene m unu. Onye a unu na-afụ ka m ogo bụ nwanne m nwoke. Ezigbote afa ya bụ Chineze. Tata bụ ncheta ọmụmụ ya. Mụ na ya wee bịa na location ebe anyị na-ese ọlụ, wee sị ka m nọrọ ebe a wee sị ya na Chukwu ga-edebe ya ndụ, na ọ ga-etoto karịa ka o toro kịta, maka ị na-efu na oto ka mana Chukwu ya edebe ya ndụ, ndụ ka akụ. A sị na ndụ kachasị ife niile. Ọ dị ndụ, ewekwubezie ife so ndụ. Nna, Chineke ga-ebunye gị elu. Ife niile a bụ nke anyị na-ekpe ekpere ya na ọ ga-abịalịlị. Ọ ma moto, ọ ma ụlọ, ihe a niile ikpere ekpere ya na ọ ga-abịa, mana nwayọọ nwayọọ Chukwu ga-emerịrị ya n'oge nke ya. Na ara a Chukwu tinyere n'isi gị ga-aba arụ ihe ọma, na-abụrụ arụ ife ọjọọ. Ọ bụrụ arụ ndị iro ga-eji gbu, na arụ Chukwu ga-eji gọzi n'ọnya ka m na-ekpe n'isi gị, si na ka m kwu ka ọ lee.